Ike biara mmono. No nge etuge men. Agbatije etumen. Etumen. Bela aga wo sushi. Na odoko. Nna anyị bụ ngwa baga ka anyị oge isi anyị. Okwu abụọ ọ na-enye m nsogbu. Aga m ebilite elu oche a. Isi gị na-ebulili na ọ ga nga. Ọ na-enyecha m nsogbu. Ele otu o si eme gị? Dọkịta, otu ehumugbo enweghị m onwe m. Ọ dị ka a na-akpọwa nkụ n'isi m. Ọ na-ata kapi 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 isi ụtụtụ ruo n'abalị. O mere ma ọ ga-abụ ana m ahụzi ụzọ, ụkwụ m niile na-egbu m mgbu. Dọkịta, biko leenụ m ahụ bụ ọnụ m ka m lawa biko. Mpa ka anyị si ghọta n'ihe i kwuru. Eso ọ na-eme gị n'isi, ya na-ada kapi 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 na-anọgo chi ga-ebukwele ehemachi. Ihe ahụ pụtara wụsọ kapịm ahụ na-akụ m n'isi. Ọ pụtara sọ ọbara anọghị na ha erudu m n'isi, ọbara agwụla gị n'isi. Ọhịa kpatara o ji ada kapịm day in day out. Otu ọbara jiri bịa gwụ gị n'isi, ebe niile eme efufuroro, nkapị abịazie lọnjia lima n'ime ga-biri. Ọya ihe a na-ada kapịm. So ya bịa wụrụ ya mana ote m siri hụ ya ụda asị ndị butere gị ihe ebutere gị for 2 minutes lekwe gị lekwa ara machi ma ebe ọ gwụrụ agwụ ọbara agwụla kpam dị opiotus na-ebusacha ọbara n'ime a. Enwere ihe ndị bekee na-akpọ opiotus. Imewo ihe nọ n'akụkụ mpakala mkpụrụ obi ebe azụ obi. Enwere otu mmadụ nwere obi anọ, ya bụ otu obi, then otu nọ nga nke nọ n'azụ uwe obi akpọ ka na-akpọ ya. Ndị ọkụ ewe obi akpọ ka ya na-ebusacha ọbara n'ime ahụ mmadụ. Isi njin na-ebusacha ọbara. Obi akpọ ga-aha akpọla mkpọkịrị. Ihe mere nkapị atụ ebe ọ ga-aba ya abaga ndị agba ya nkịtị ma ọchịchịra ma iji mbe ma aṅa asha ma okpurokpuru isi ha niile ha kwụkpojuo nga ahụ. Ihe ị ga-anụ wọwụ kapiam jikpọm kwopiam ihe niile ya na-adakwulu gwomgwom. Ya na-eme ya dị ka a na-epewa nkụ dị epewa otu obi akpọ ga ahụ. And otem siri hụ ya within 2 or 2 minutes. Asị bịa dị nga within 2 minutes maka chukwu lekwe gị ka ịtọtọ ga ahịhịa n'ime ahịa. Ara agbapụgo gị gbara ọtọ ba ịga wuo afọ ụmụaka ma wori ekwe ma ọwọm eke ọgwa ma ọwa isu nje aba eke isu ma nkwụ isu gị na oke gbara ọtọ adị ma ara oke na-eme ụtọ n'anyị. Ara gị ga-adị so hilimious. A ga-etigere gị ọbara a ga-etire gị ọbara mainly ọbara ga-concentrate n'isi gị. Etire gị ọbara ị ga-aṅụ ihe dịka ị ga-aṅụ 7 pel of blood. Mana ị ga-aṅụzi 24 mana anyị ga-amalite with 7 pel. 7 pel wekwa na otu pel wụọ 48,000 naira. So kpọwa ụmụ gị kpọwa ebe ụlọ ha na ihe a ga-ere resịrị shụwa maka ị ga-aṅụ gị ya na ọṅụrịa ya. Injection kwa. Okay, ihe a ga-agba gị ọwụọ copiatum injection ya bụ ihe na-akọpịa nkọpịa. Otu o si aka gị kọpịa kpom. A ga-eto kọpịakpom injection ka ya daa kpom ọnwa egbuo ya gị nwere onwe gị. So kpọwa. Dọkịta, biko m chọrọ iyi ogene. Ego ọwụla e kwuru nwa m nwoke ga-abịa kwụọ gị ya. Enuga oge ọnwụ m orube achọghịkwanụ m ịnwe ugbo. Biko gbalịa chọọ otu ị ga-esi mee m ka m gbake. Mpaghara ọnwa agụgụ ha adịghị. Ịchọbeghị nwụ. Otu na ị nọ ugbu a ị na-afọ ole?
Afọ ole ka ị nọ? Eruola m ọgụ afọ na abụọ. Ihe ndị ọcha na-akpọ 72. Ebe! Ka ị gbagochirana na-etu ndụ. Ịchọbeghị ịnwụ. Ịchọ ka a ga-amụ onwe gị ọzọ. Tata. Ga-anwụ m ihe. Next person, Ignacius Nwahiri. Dọkịta so dị n'ụdị n'ụdị. Dọkịta dị n'ụdị n'ụdị. Ndị dọkịta dị n'ụdị n'ụdị. Dọkịta dị n'ụdị n'ụdị. Dọkịta dị n'ụdị n'ụdị. Dọkịta dị n'ụdị n'ụdị. Enwere nke Igbo nwekwe nke oyibo. Dọkịta dị n'ụdị n'ụdị. Anyị bụ Igbo medo. Anyị gara akwụkwọ n'ala bekee. Gosi akwụkwọ ndọcha enye anyị asambodo. Kama ọ nọ n'ụgbọ mmiri nwa obere oge ọ ga-abata mana tupu o jesi abata tupu o jesi abata oge bụrụ ya ha ga-aga nwoke Kume, breathe in, kutu. Kutue. Hey. Bit na pigneku. Kutu. Ihe a nọ n'ala piri ọgụda agbatu ezi ịrịkwasịra ka enwe ike ha ya awa pepe ndị nsọ juju m aka ebe nna aka gị na-eti melalụ mgba ee ọ gbatu ule ọ nọ na 450 apụọla 38 ọrịghakwa ọgbatụkwa agbatụ olu haụla BP ga-agbatụle 40 ọ nọ 340 ọ nọ na 40 Imo ọwụ mgbe anyị gbachiri ihe BP ya bịa rise ụgbakọ otu 400 nsọ mapịra ya ọhịa m na na-apị onye ọdọ ịgakwara n'otu mbele mmanya igbo isu aka m ọ ga BP ebe ka ugbu a ọ rise ọla ọwụdoso BP gị elu hala gba ga rise BP mariana Let me see, BP go 450. Nana, there were 1,250. There were emergency. Let me for just a more. Dog farm here for it. Bem. Let me call him now. It's so. It's up for it.